Happy Sunday, ụmụnne m. Ngwa bịanụ nụ. Sị mma bịa na ire ọnụ taa. Happy Sunday, happy Sunday, happy Sunday, happy Sunday. Yes, ụmụnne m, ụmụnne m, olee otu ọ nọrọ? Ngwa bịawanụ. Ụtụtụ ọma Chineke m. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Chineke m. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Jehova m. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Chineke m. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma isi ike ndụ. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma ya n'elu ụwa. O Chineke m. O Chineke m. Eze mbedum. Chineke chimama. Anya n'elu ụwa. Ụtụtụ ọma. Chineke ụtụtụ ọma. Yes, yes. Happy Sunday, mommy, from Amarachi Jessica. Thank you. Good morning, good afternoon, and good evening, depending where you're watching from. Somi, Chai, my very own person, very active. Thank you. You're welcome. Hi, mom of triplets. Yes, so thank you. Hello. Hi from Neka. Yes, so thank you so much for joining. Thank you for joining. Achọrọ m igbu oge so that ndị ga-ele after the live ọ ga-adịrị ha too long. Ajọsị nsị ka m bịa letara ọnụ kwe tụkwara n'ọnụ na o teelu o teelu eziokwu. You will not finish me. Nne m eleleta m ya finish go. Aga m finish onye nke m. Mazike 24. Thank you so much for joining. Yes, so na-abịan. Oh, when I tap from your triplets. Ise korere gị ka Chineke ka ihe niile wụ ihe ịrịọrọ ya, ihe ọma niile ịrịọrọ Chineke ya emezuru gị. Ọ ga-enye m triplet. Dikwere dị nne m. Jizọs dịkwara dị ọ dịghị izi onye sị na ọ dị izi onye ahụ just ọma ihe ọ na-akọ. Ọ dịghị easy, but a beautiful thing anyway. That thing that gives joy, no matter how stressful. You just want to have it. Of course, you deserve it. Everybody deserves the best. God will give you according to your heart desire. Amen. Omonemo, biwano mabotere on update very quick. And ameme ya dị nkenke achọrọ m igbu oge. Amarachi Jessica nwanne m, Chukwunna ga-emere gị ya. Yes, mama ụmụnna, a lot of them nọ na church now, but don't worry, ha bata. Those that have their notifications on will eventually see that Nwanyemba was live. Yes, so I'm jaga meme ya dị long ka ọ dị nkenke as usual. Yes, so biwana. Ụtụtụ ọma Chineke m. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma ya n'elu ụwa. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Chineke m. Ụtụtụ ọma.
ụtụtụ ọma Jehova m, ụtụtụ ọma, ụtụtụ ọma o Chineke m, o Jehova m, ụtụtụ ọma Chineke m, onye na-ele ụwa, ụtụtụ ọma eze ndeze mbụ, Jehova Shire, Jehova Nisi. Yes, so meanwhile, I am here having breakfast, bagel and tea. Wow, chai, chirek. One okay, Azike. Enjoy. Bokwana msumbi erito. Magi post nere me. I post ya me wete. Yes, I post we I me wete. And that me Thank you so much. Happy Sunday, my lady, coming from Victoria, Chiomi, Chami Chan Cha. Thank you for joining. God bless you. God bless you. Uri. Sorry there. Okay, me have up. Bien, bien. Hola, don't enter my camera. Bien, bien, bien. Hola, stand here. Hola. Listen, I want to go and bring pillow for my sisters. Pillow. Hola, na room. Okay, that. Their room. I beg up. No. So, Munamo, I never leave. Oh, Adam, why? Thank you so much, Azike. Thank you so much. Happy Sunday, Lady Mbano. Yes, yes, yes. Happy Sunday to you too. Thank you so much, and God bless you. Munamo, asagama wakamba. I'm so busy. Hakaralaka. Namo hakaralaka. Hello, language. Okay, lo. Hakaralaka. Bopiara no yo ma ota ure kele dere no one kele from here. Wala. Oh, Kemal Gui. You are welcome. Thank you for joining. Thank you so much for joining wherever you're watching from. God bless you. So miachala. When the boy is open chireto. Oh, what a hakaralaka. Nabo, oh, 1 night no nebe no, so na kem ga no. Oh, but I had no moment. Hello, Tano, Rachamo. A drop updates. May I be very brief. 2 updates to be precise. One update, oh, Basara. Nwaanyị bịara ele ọmụgwọ, nwaanyị gbogbo n'ishe. Nwaanyị gbogbo n'ishe anwụọnụ. Yes, nwaanyị anwụọna. Wahala lili ko. Nwanne m Kamalu angry. Wonu gbapịa nne m ihe nga m ga-aghọta n'ihe ihe ka ikwerekwa ka otogochi. Gị kwuge gị echiga. Mene ya m soro nụ ngachịrịta na nụ gana m elekwana wahala lili ko. Ụmụnne m abịa m inye unu update gbasara nwaanyị gbogbo n'ishe 1 and gbasara video m drop yesterday update aboy tawakwanụ. Yes, aboy tawakwanụ. Ezigbo nwaanyị mba nọ. I greet you and your children and happy Father's Day to the father of the family. Wow, thank you so much, and happy Father's Day to the fathers in the house, to the fathers on this audience. Happy Father's Day to you all. Chineke na duere muno meuzuno ka odesara werere. Thank you, and God bless you. Somi update nicely. Thank you. Jesus Christ of Nazareth. Yes, so my bobo ni share felaka. O kikele the bucket. I wanna
na update ka m si ma bịa drọpụara unu ma gwakwanụ na ọda update ga-apụtakwa ịma na update anaghị apụtacha immediately the main story dara some emechaa itile date a ga-apụta a ga-eme nwekwa otu update chịpụta for other stories m ga-emekwa ka unu nụrụ. Odd question and skill. Can you hold? I feel that straight. Okay. Good morning, my dear. Coming from Iski Mixed Bags. Thank you so much, and God bless you. Amen. Yes, so Uchenna ya who kpaid why gbogbo nishe kpaid why gbogbo nishe ofelaka is good news. I'm glad the son-in-law didn't return the so-called gbogbo nishe. Of course, so ọ gara aga zụrụ new bottle dịka unu suggested ya. Ọ gara zụrụ new bottle wee obere bottle tige ya bottle dịka nwa small bottle wee tige sendara the woman asị na ọwụhụ exactly bottle. In fact, na ihe n'ime the bottle na ọwụhụ gbogbo nishe na kele na ọwụhụ original gbogbo nishe na si wetara exactly that one oge nwoke were. Ụmụnne m, oge nwoke sịkwa na eme ite iwere that substance return ọrịa na mmụọ ya na-agwa ya dat na ihe ọbụla nọ n'ime bọtụl ahụ na ọbara nwa ya so nọrọ na the bottle na ya agaghị return ya. Ụmụnne the woman akpọ fonu si weta gbogbo nishe. Ndị ụmụnna onye ihu asị gbogbo nishe a na-ajụkwana sọ gịnịkwana waya gbogbo nishe ahụ ga-eji o ji dị that important o mezi ka nna mụrụ nwa mara. For ndị na-adịghị na-ahụbeghị the story the video, biko ọ gbasara nwaanyị gara ọmụgwọ na ke nwa ya di ya nọghị ya nọrọ nga anọ kpụrụ nwatakịrị nwa ọhụrụ amụrụ ọhụrụ ọ gara ele ọmụgwọ were dọọ ya nki obodobo nki ha ga gịnị were black substance tee n'ihu the wound the mark. Nna ya garala lo tiwe sọ gịnị ka adụrụ nwa ya n'ihu. Oge nwa ya sị na ọgbogbo nishe ya tere ya dụrụ nki. Okwu ahụ eshi oke the man ewe iwe wee sizie the bottle ebe eshi weta oge nwa shi weta ihe o tere nwa n'ihu wound gbogbo nishe n'ihu wound the mark o nyere nwa ya. Oge nwa ya etecha nwa ihe were ihe gị n'ikpa na akpa ya. So mgbe the man lọtara bawa imụlọ everywhere dị hot ya ga-ewepụta na-elekwe na ọgbogbo nishe ka etere nwa ihe ọzọ ya tere thinking that na ọhụrụ the thing na ọ ga-asọ content onye mma naanị ya ma ihe o chere o ji wepụta ya. If that thing was that serious ya ga-ewepụta regardless na-eji oge nwoke na-elekwe na ọgbogbo nishe the man azobiri ya the thing tige na moto wela ya. Nwaanyị na-akpọ si welatara ya komkom ahụ gbogbo nishe ya ahụ asụ zụrụ n'ọzọ ya si enwe ọzọ ga-adị ka that one. So that particular one the man esizie na ọ ebe o shiri ihe o tere nwa ya na ihu na ya gaghị return that gbogbo nishe na ya zụrụ ọzọ. Kọlụ na-abịa ibe abụ ụfọdụ so weta ụfọdụ so onwe ihe after ọhụrụ na ọdịnarị gbogbo nishe ka ihe o ji dị mkpa like that the woman arịawa ebuga ya ụlọ ọgwụ ya si ahụ hala gbogbo nishe na ya ga-enwere onwe si wetara gbogbo nishe ya ejiri ka ọmụgwọ ya elowewu ezobiri ehu ya n'oge nwoke nara gbogbo nishe. Oge nwoke na-ajụ sọ gịnị ka right o nwere ịbịa n'ụlọ ya ihe ọ bịara ọmụgwọ. Ọ na ọ chọrọ inye nwa ya mark ọ kwesịrị ime ya mara hụkwanụ ihe a position ebe ọ chọrọ ịdọ nwa ya dị mark because ọ ihe a ga-akapụ ọbara ọnwa mụrụ nwa ọhụrụ ọ gwaghị ya onwe otu o si kwute na ntị ya pụọ ya nụrụ ga-bụrụ kuru nwa ọhụrụ bịara ele ọmụgwọ were razor blade ka ihe na-adịghị good. Nke a video pụtara si o tetala nke this particular video na pụtara. Then another one ihe kwere ka ya pụta hakwala ụmụ ihe ọgọ nwaanyị gakwara ọmụgwọ onye nke a sef ka ya update ya gakwa abịa mana ọ pụtabe ugbu ene ọka no village. Oge nwoke otu akwa ka o shiri kuru nwa ya dọọ ya nki dọọ ya obodobo nki ha ka gịnị n'akụkụ otu a mmadụ awụnụ ha otu ka ahụ elorutesị gịnị were mmiri wụọ n'isi na-eme ka o tete n'ụra. Ọ gịnị ka adọrọ nwa ya n'ihu enwe onye mere nwere explain na oge nwe sị na ọwụ nki ụmụ ya buche na nwunye ebu this and that. The man na just kwara nwunye na nwanne ya nwaanyị kwabaga n'ime ụlọ gbachi ụzọ gaga na kitchen ga-ewere ya pocket knife tụtụrụ oge nwa ya shikashicha ya ihu tụtụrụ ihu ya doo ya pieces. I treat the woman nwa ya nwaanyị kpọrọ treat ya ma ya bandage kpọla village ke nwoke mere recently mana ka na m drop ga update ya mere
about a few weeks ago onye nke nwoke gbogbo n'ishe o shi n'ụlọ bịawa ile ọmụgwọ were gbogbo n'ishe bịarute ọgwa ha oge nwoke na adị ama ma nwa ya nụkwanụ nwa oge nwoke na ya gakwa doe nke okwe ha gwadịma nwoke apụ nwunye ya arụ nkekwa ọ nọ n'ọrụ nwaanyị mụrụ nwa ọhụrụ enwe onye hụrụ ya jọsiri nwa ọhụrụ tọtụrụ nke doo ha kwa ya ebe doo ka anya nnọọ nwatakịrị ihe ahụ adịghị mma n'anya nna ya elorutesị ọ gịnị wụ ihe edere echere nwa ya tọtụrụ nwa ya dọkashichi na oge enwe ka right o nwere ịdọ nwa ya nke oge enwe si na na ọwụ enwe ihe ọwụ na ọwụ nke na adụrụ ka ọsọdọ ọ mara mma too much na ụmụaka bụ ibu ma mma na-aba n'anya na ekwesịrị ka akapụga ha ọbara na-akọ gbagoro gbago ya ka ọ gbatu the man ajụ ese ọkwanụ gịnị wụ ihe o tere nwa ya before ya eme police involve ịmalite mmadụ na nwa ya ekopụ ya amabanye n'ime nwule ga-ewepụta komkom rọba small bottle contain black substance si na oge nwoke na-ele na ọwụ gbogbo n'ishe na ihe etere na onwe ihe ọzọ the man si na ọgwa ekwe na ọgwa ya o were ya zobirizie ya detin o kwezi enye achia this woman the woman anaghị ede gbogbo n'ishe okwe ya enye ya etinye na moto send her back nwaanyị anọrọ ebe a na-akpụkwa for the gbogbo n'ishe people na-asị ngịrị kwanụ gbogbo n'ishe so zụtara na ya ọzọ ya sị na ọ ga-awụta particular one the man si agaghị return that one so ebupụta dị okwu ụmụnne anyị asị ya return kwala return kwa majority si na ya nwakwala nwa return that bottle of gbogbo n'ishe si ya zụrụ ọzọ another one send ya ọ dịka ọ bayere that idea ya azụ another one send ya oge enwe ya legidesi ihe ken na bottle ka ọ gịnị si biko wepụga ihe nga ọ nọkwa na hospital bed ebe a ka ọ nọ o tigidere gbogbo n'ishe ụmụnne m ojie wetara n'abalị iwu na the woman anwụọna people are na-asị in that case na gbogbo n'ishe ahụ na oge nwoke emekala owelataghị ya na ọ na ihe nọ na gbogbo n'ishe ahụ ọ nagide to the extent ya wụ ihe ga-egbu ya na ihe ahụ kapụrụ nwa ahụ na ọ dị questionable in fact o kwesịghị ekwesị na that means o nwere spiritual effect ma naanị ya ma ihe o jiri gawa na ka oge nwoke ma nwaanyị gbagburu onwe enwe ihe ọ gbagburu ndụ ya ọrịa ga-ahụ nothing ọrịa ya bidoro mgbe esendịrị ya agbara igbo nwamkpi wela ya so na ya agaghị alụ olesenye egbogbo n'ishe oge nwoke sịkwa na ya ga-enye egbogbo n'ishe na elekwe ụzọ agbola ya nọrọ n'ụlọ na-eti gbogbo n'ishe otu kata nye egbogbo n'ishe sendịtara egbogbo n'ishe enweghị onye wetara egbogbo n'ishe ya da ọrịa ebuga ya ụlọ ọgwụ ya nọkwa n'ụlọ ọgwụ na gbogbo n'ishe finally nwaanyị anwụọla ọwụ ya ihe the man kpọrọ m n'abalị na-agwa m sị nwaanyị mba na mana nwaanyị anwụdala na nwaanyị anwụdala o m si ya biko death is inevitable is a necessary end for everything alive na ihe ọbụla dị ndụ nwere njedebe onye ọbụla nwekwara different ways onye ọbụla ga-eji nana certificate awụ mbodo asambodo ọnwụ na-eweta ọnwụ onye ozuru eke n'ihu ya ewere gashik onye ozuru eke n'ihu ewere na o were leke ya anya nga nọrọkwa na ahụ nwa ahụ ihe adụga ị ga-eme ekpere ma gịnị and that substance ahụ ihe awụ ihe ahụ nụnụ o tere nwa ahụ ihu jishi ike gaa ụlọ ọgwụ hụ ta ga-esi mee sachapụ ya ọrụ sọjiri wee shee hụ na ebe ahụ dị neat esi iche were ụmụ ihe ndị na họtago gels or whatever were smooth n'ebe ahụ out ya dị okay treat ya mee ka nwa ahụ were ekpere ma gịnị so ya then that content that bottle ị ga-ama otu ọnwụrụ na ị ga-ama otu ị ga-esi mee enwe ike mee gịnị mara ihe nọ n'ime ọ wụrụ ị ga na chọọchị gị ga-wụọ datin n'ihu ọta empty ya there gị mara mana for now put an eye on your daughter, on your child ka ị mara mgbe ọ na-ehi ụra gị monitor ya na-eche gị temperature ya na-ele ya ka ịdị sure na ọrịa gaghị ahụ enweghị nye ọdatin merenụ werekwa ekpere mee gịnị sode ụmụnne m ọ ya wụ update m si m ewepụtara unu gbasara nwaanyị gbogbo n'ishe anwụọna asọ nwụrụ yesterday ebe 3:30 p.m. in the afternoon. Now another update wo aboy tawakwa cake m drop yesterday nwanne nwoke agụọkwala no comment gbasara nwunye ya na nwunye nọ n'obi ọma. Sometimes ị ga-ama mmadụ ọ na ị matara mmadụ onye ahụ ji ego
Yeah, Mataya. You can't beat your chest and say you know this person. Ya wụrụkwa na ịma mmadụ mgbe na o jighị ego. Akpụla aka n'obi gị say I know this person. Ị ga-amara mmadụ hụ ya mgbe o ji ego na mgbe na o jighị ego. Or mgbe ị ga-asị yes, I know this person. Because a lot of people, most of the time, so akụkọ na-abịakarị n'ụwa when he had nothing, when she was a nobody, when she had nothing. Ihe niile bido change way. Akọwa na-shift to ya towards everything started when God opened their door or whatever. N'ụdị ọbụla Chineke ji eza ha wee mepe ụzọ ọwụ ihe bịara dịgharịwata n'ụdị ọbụla gị bịa hụ sị na akụkọ ahụ a ga-ebido akụkọ ahụ from when I met him or when I met her. She was, in fact, she had nothing. I had nothing. We both had nothing. We toiled together. We built together. Abịazi abịa kọrọzi aka ọ na-abịazi na problem a bidoro mgbe ihe bịara bịa dịwa. And now that brings me to saying, don't beat your chest and say, I know him or I know her. If you met that person in his or her crude state, and when there is all kind of bari, I chose ya, una ba mato. Stay put. Jehovah ga-eme ihe o ji wuru chi nọrọ n'ekpere ka ihe hapụ ka that person ka wụrụkwa the same person. Mana mgbe ụfọdụ ịma mmadụ ọfụma maruo mmadụ ọfụma enwere mmadụ abụọ na-amara onwe ha na ego batara cannot change that person. Onye ọ na-eji adị mma onye na-arịọ Chukwu na ya rịọ Chukwu na nke ya nkewu nke ya gị na onye Chukwu dere gị na ya abụọ nọrọ ego na-abịa ego agaghị change anything. Ego ahụ ụnụ abụọ ga-eri ya together, ụnụ abụọ ga-eme enjoy together. Ọkwa na ihe isi ike ụnụ abụọ nwedeghị ama na ihe na-eshiri unu ike. Ọ gaghị anapụ unu smiles unu. Every minute ụnụ abụọ discuss on how to make it work, on how to for better life or for better tomorrow. Mana most times ọ na-awụkarị anaghị enyecha situation. Ụfọdụ na-ahụta this relationship ịnọ n'ime enyi nwoke na enyi nwaanyị like ebe a na-aga adọ bill, enye bill, ebe a na-aga echeck how much I'm getting from this person and what am I even getting. Tụrụ anya ngala mata the person gịnị abụọ mege ihe gị mara gị ile ya ma tomorrow ihe dịgharịa ihe ọgakakwa the same person. Make that person understand. That is the most important part of being in a relationship with somebody. Give me the person understand. Mara ma onye ọkwa ejide aka ṅụ ụzọ dị anya, because activate the next level, which is marriage, which has that marriage no one can a very long journey. I may activate. Onye ahụ gị na ya, are you happy in that relationship to walk through? Because a na-eshi enwenye relation reju afọ ọ mgbe ụfọdụ anyụ ahụ asọ a na-eshi n'ushi ahụ na mara oteshi atọ. From relationship gị mara ma iji ọgụgụ ekwe ọgụga gị lee ya ọgụgụ ekwe ọgụga, there is no point managing or guess maybe no enweghị dị ka maybe gị lee ya there's ihe mmụọ gwaga ihe hụga onye oju gị hụ afọ. Apart from ego, I'm talking about the person n'onwe ya, the person n'onwe nke ya ihe hụ ga-eju gị afọ. Onye nwere time may back out enwe ejighị onye ahụ ụgwọ na onye ọbụla eghere gịnị abụọ ga-end up in marriage. Marriage is to know if it will work or not. Now ihe a dị na nwaanyị gbasara abụọ ịtabakwa anụ ọhịa mpagara ha mkpọrọ ndị ka abụọ ịtabakwa anụ aha the story ha na ofuma no problem. Mụga ụmụ ise ụmụ nwoke atọ ụmụ nwaanyị abụọ. Ihe shiwere ya na di ike di ya so mgbe ya lara ụlọ ya kpọkọlata onwe ya ọnụ send ha return ha back ka ọ mara na ọ wụ isi naanị ya n'ihi na agụrụ bịawa ya meet enyi ya nwoke sị na agụrụ ka enyi nwoke nwere ike si ya ngwa ka ha ga-eri nri, of which it happened that very day nwunye na ụmụ ya lawara village. Ọ wụ enyi nwoke nyere nri, according to the man also nyere nwunye the last kobo ego, the last ego nwere na o were chega nwunye ti ha na moto kpụrụ ụmụaka lawa. Ha ngewazie na agụrụ agaghị egbu ya mana ha niile wụsara as a man ya pụọ inye ya nri oge na-eche maka ụmụ ya nwunye. Na ya sị ha latawa ebe ya rọtara ụlọ na village na ha latawa ka ya gbagharịa ihe dị mma ka ọ bịa kpọrọ ha. From ihe dị mma ka ọ bịa kpọrọ ha, the man na-alụrụkwa ụlọ abịa letakwa nwunye, alụrụkwa ụlọ abịa leta nwunye. From ịlọrụ ụlọ ikpeazụ ụlọ taziri ka ọ bịa yara nwunye discuss
nwa onye iberibe ha nwere na community ha nwere obodo na-enweghị onye ihuru ihu nwa onye ihuru ihu ha nwere n'obodo ha dị ya ọ na-adabara ya na nna ya ahịa na-akpọ weapon fashion against a man. That boy a weapon fashioned against his father. As enweghị o kwuru hapụ nna ya mgbe na ogoga nna ya na-agụ na agwụ mara the young man. Ụfọdụ the man si na ụfọdụ si na ọwa iberibe mana ihe ahụ ga na ọwa iberibe mana okwu okwu ọ na-ekwu okwu ọ na-amaghị asị onye na-atụ achị. Anyị nwekwara ụdịrị mmadụ a n'obodo anyị a na-akpọkpọkwa ya abụọ amam ha na-eji ala ka ịzakarị abụọ. Ọ bụ ya ka this man si ya kpọlatara nwunye ya nọkwala n'ụlọ ya na ụmụ ya na-ese ndụkwara ha ego agụhawo ya kokote ya sendara ya kokote ya sendara ka ọ lọtaziri ka ọ gaga ele nwunye abụọ ya onye ihuru ihu na vileji na-agwazi ya na ya eturu ya bịa n'ihi na abụọ ya ahụ na-eme according to nwanne ya nwoke ọsọ mgbe ọbụla ọ lọtara abụọ ya ga-abịa abụọ ya bịa abụọ ya si ya biko enye ego ya rie ya na-enyejekwere ya ego ama na abụọ ya ha so onye eziokwu ọsọ hala ya hụrụ onye ahụ ọ hụrụ ya ka ya lọtara abụọ ya ntara nụrụ ihu ya na-agwa nwunye na-agwa ya si elekwe nwunye ya gwakwa ya dụọ ya ọdụ na nna ya tọọ ya ime na ya gakwa bịa klem mụrụ nwa nwanne ya nwoke na nwanne nwoke akwụkwọ ha nọ na famili ọzọ na ihe eji na-agwa ya na ọ naghị ememi negwiti nna ya na nna ya na ọ bụ onye arụrụ ala na kemgbe nne ya jiri nwụ na nna ya laikiri ụmụnwaanyị Ishiekpe dị holu ụmụnwaanyị Ishiekpe n'obodo a na ọwụ nna ya ji ha n'ọrụ stil ozukwere gawakwa na nwunye nwanne nwoke ya ele nwunye n'okwu ahụ nwunye ya efile sọ jụọ abụọ sọ dị ka isi ọ dị ya mma ya jụọ nwunye si ihe abụọ na-ekwu ọnụ gakwe nwunye ajụọ sọ chọrọ iji ihe onye iberibe kwuru ọ chọrọ iji okwu onye iberibe wee mere okwu sorry no biko na-eweliwe ela na ọ chọrọ iji okwu onye iberibe wee mere okwu ya gwa nwunye si na nwanne nwoke na-anaghị atụ achị na ya gwa ya nke wee eziokwu before ya wepụta okwu a and ebe o si egbute ewu na that boy ihe ọbụla ọ nọ ụta ka ọ na-ebusa ya ụta ya kwuru ya na o busawala ya jụọ abụọ ese lee ihe o jiri kwuo like that abụọ ese na n'abalị nwanne nya ha from that day ọkọga akụkọ a na ya pụtara bịa ime meeting with ụmụnna ndị okpọrọ ụmụnna wo ndị ancestors ya pụtara na eji bịa mee meeting with ụmụnna ya na ụka ya na ụmụnna zuko ndị ekenwe ụlọ na ekenwe ala n'ime abalị na nwunye ya mahụ na ya nọ die nna ya egughere ya azụ ụlọ oshi azụ ụlọ pụọ na ihe na o mere ugboro abụọ n'ime abalị ngweta ka nwunye na-eshigharị mpa ya gughere azụ ụzọ oshi azụ ụlọ pụọ and na ihe that guy kwuru enweghị ihe dịka ịgbagha ya ọ ya ka o kweche ya sị abụọ iri ya nọ na ngwa anọ ọ bịa alawa the boy alawa ya jụọ nwunye si na ọ gara n'ụlọ this man ka ọ gaghị n'ụlọ this man ka ọ chọrọ ka ewepụta okwu a nwunye agwawazie sị na the man si ya bịa hụrụ ya si ya bịa were ego ya mana ihe na-eshiri na dị ike na ya bịa na the man nwanne nwoke si this man na-erekwe building materials ọ dị ọfụma ụmụnne this abụọ na ndị ka dị oke na-enwe problem ha nọchi oji bekee ọ naanị abụọ ya nọ na village ya na nna ya mpa ya na-erekwe building materials o ji ego a big man anyways ọ ya ka ya jụọra nwunye si na the man hụrụ ya si nye notice na ihe na-eshiri ya na dị ike na ya bịa were ego ya si mba na ya bịa in the daytime now ya bịa in the daytime na ndị mmadụ ga-ahụkọrọ asịrị gawa chọwa onye ọbụla ga-ekwu ka ya bịazie ruzie n'abalị ka ya oge mgbede ka ya gara ruzie n'oge mgbede dị ma na-enyezie edimoni ya na ruzie na-elezi fim chiejizie ma na chiejiele like that meziri ya eji elowezi DSCS at least eziokwu apụtatụwala nta ya na ọ gara n'ụlọ dị man ya sị na ọ gara n'ụlọ that's the most important na ọ gara eze nọgidezie nga lewezie fim hapụ ụmụ ya nọrọ nga na-ele fim ese na ọ chọbụ ikwu nke bụ eziokwu na ihe mere na mgbe ọ dị redi ikwu eziokwu na ọ pụta ka ya okwu a ga-apụta nwunye egbe ikpere gwa sị yes na demand ya na demand nwere ihe ha mere ma not just once na ya send ala nwunye ya pakin si ya lawagodo n'ụlọ ha isi kpakọ ya ọnụ now oge nwoke na-agwa that na ya sendịrị nwa ya nwaanyị pakin na o kwesịghị ekwesị ahụ nwaanyị ka alụọ ya edenwe n'ụlọ as furniture eji decorate ime ụlọ na nwoke kwesịrị alụọ nwunye ya na nwunye ebiri na ya bịa kpọrọ nwa na one of the temptations a na-ahụ na marriage na ya hapụgada one na ọ gaala ka ya machara ya nwa ya ahụ mee ya ọtago
make sure na that nonsense repeat kwe nwunye gị na ọbịbịa kpọrọ nwunye hapụcha ihe niile bere n'abalị ka ọ wụrụ anwụnta otu okwu ashi pụta nwanne nwoke na-ajụ sọwụrụ gị ole ọwụ ihe ọjọọ mmadụ nwoke ịsụ nwunye ngwa nọrọ n'ụlọ nna ya ka ya gbagharịa gaa họzụlụta it's not like ya gawara ala bekee na ya gara bịa na lọta at least once in 2 or 3 weeks ya gbarute bịa lekwana ha ya bịarute bịa lee nwunye na ụmụ ya na ha nọcha nyekwana ihe enwe ka akụgụta ya nyekwa na-ese ndụkwa ego na ọwa ihe ọjọọ na ya agbalaga na ihe nwaanyị ya lụrụ na ihe na-eshiri ike ya sị ya nọ ọ pụtara na nwoke enweghị ike ịsụ nwunye ngwa nọrọ ka ya pụọ gaa chọta ihe ọ ga-ekwesị nwunye kwesịrị iwere handbag ụmụnne m okwu a na-agbatị ya nsi oke aga m agbotoro ya ụmụnne enweghị ha gwara gị were mejuru na nke ma onwe m ga-agwakwana m si ya ihe mere n'ụwa ọ wụ eziokwu ihe mere na-eme na ihe a ga-asị ka rewind ya the hand of time rute mgbe o mere ka enwe ike override ya no omene mana ihe the most important thing bụ obi eji agbaghara individual onye ụdịrị ihe a ga-eme ya si enwe ihe ọ matara nwekwa onye ọ ga-eme ya si agaghị ekwe mana ihe ọbụla wụ your plan ihe ọbụla wụ nzube ihe ọbụla ị chọrọ ime do not forget that she's the mother of your kids ị ga-enye the situation time will help you know exactly what to do nyetụkwu nyeta ebe ọ nọ na n'ụlọ nne na nna ya already kpakọ isi n'ọnụ ka ị mara ihe ị chọrọ aga mas ihe ọbụla decision ị tekiri is okay is very much okay because ihe nwaanyị gị mere adịghị mma ga ma gụziri ngogbe because ụmụ nwaanyị m sị ihe o mere na ọ mara mma no ihe o mere jọrọ njọ in this case ọ gụnwa wụ di ya ga-echuse mara ihe ị chọrọ ihe ọbụla decision isi na alụzi mmadụ agaghị ajụ gị why gị sịkwa na ịgbagharala ya ọkwa ihe ikelekwenụ mana ihe a oge nwoke kọga ojughị egwu na ijikwere hapụ nwunye m ugwu fọnicha sịkwa fọnicha sị ya ahụ ọkọ ga-awụ ha akụkọ mana believe ọkọ ga na isi nke ya na onwe nke ya ọnụ nke ya echiche nke ya it doesn't justify what his daughter did ihe nwunye mere arụ all the only condition Bible grants you says is enough to say you're done you are walking out of the marriage infidelity onweghị ọ dịghị mma n'ime marriage ọbụla ọ dịghị mma n'enyi ma ọ fọzikwa na marriage so ụmụnne m ya nwasị na after ọ gechara ihe unu kwuru na ọ gwala oge nwoke na ha kpakọ onwe ha ọnụ ya na-abịa na ihe ya kwụrụ n'isi nwunye na marriage na ya na-egbukashi ya mgbe sọ ọ dịghị nso soon ya kwa ihe akụkọ ijọs wepụta n'abalị ya si yes na ya kpọla the man na okweghị ya na enweghị ihe ga-eme n'elu ụwa ka ya metụkwa nwaanyị ha aka ege na ihe somebody ya hụrụ n'anya na ya eji obi niile hụ this woman n'anya na ifu ndụ na ihe na-eshiri ike na awụhụ na agụrụ egbuole ha na ekweghị ka ọnọdụ ya ruo na nke agụrụ ego ha before ya use the alternative ka ha nọrọ n'ụlọ ka ọ dịrị ya izi make sure na agụrụ egbu nwunye na ya hụrụ nwaanyị a n'anya na with ihe o mere that type of man na ihe ahụ dịka the young man wepụtara dị akụkọ na ụta ka ọ ga-akọgara ya ụtọ that very day ya mana ya pụtara n'ụkụta onye ka ya sị na nna ya rụrụ ala ahụ na okpo nwunye nwoke na alakpuge this and that na ya agaghị ebia nwunye no ụmụnne m ebe a ka okwu nọ m sịkwana m abịa gwatụkwanụ ụmụ nwaanyị ibe m mgbe ị nwere nwoke hụrụ gị n'anya mụrụ gị ụmụ gịnị ya bụ soro m ụmụ ọ dị mma gị nakwete ọ dị njọ nakwete mana ya edoo anya na enweghị ọnọdụ na-anọgidenụ enweghị ọnọdụ na-adịgide forever and ever ọ dị mkpa ka mmadụ weigh in on whatever he or she wants to do ị gaghị apụta gị na-eme because of n'onwe nke nọ ị gaghị ahụ something gị lebara ya anya mara na ihe nọ n'ime nọ union mara that na n'ohuru na ọgbanwe nwaanyị ọbụla wụkwe mmadụ ihe onwe ịtụrụ ime ụmụaka ha ịmụrụ ha iburu onwe ohuru na ọgbanwe were nnọọ mgbunala ijiri mụọ ụmụ gị kwesịrị nọ nso kwesịrị dị secret kwesịrị inwe nsọpụrụ kwazie ya gị buru anyị na-ebiju ebe ahụ na-acha ọkụ ihe a ụkpụrụ ụmụ gị gbara lọta gburu ijiri mụọ ụmụ enwere time ihe ga-erute na ndụ mmadụ ya sị mba ka o marịa gị na ọ na marriage ihe na-enweta ya ihe chọrọ ị na-ahụ ya ọwụ force you work out dan ị nọ n'ime marriage imetọgahụ di ṅụ imetọgahụ mana ọ na ịmụrụ ụmụaka
ihe ahụ ị na-eme favor ga ụmụ gị as a mother ga-ajụ ese otu ụbọchị ama abịa kwuo ihe omimi nọ n'ime ya ama abịa ebe a gbotụwa ihe omimi kama m kwuo ya ụfọdụ ga-drag the matter into their family problem even if it's not what is the case there. Ha ga-eme ya ka twist ya the other time actually maybe a discuss or something like that, but simba people will misinterpret it. They might use it where that is not the case. Ihe omimi disadvantage nọ na nwaanyị nọ na di a mother ị ga na asapere nwoke ọzọ ụkwụ na nzuzo maybe nwebe onye matara nwebe onye gidere but it's going on already. The effects o nwere n'ụmụ gị otu ụbọchị aga m abịa discuss when I am touched to do so I will do it. Ụmụnne m biko asịkwana m ewere ohere ekele the woman normally na akoromoto woman hardship or not is not the reason for infidelity. It's not hardship or not, whether my honey shike or who the reason for infidelity at all. Something wanted to do with integrity, something you must uphold. That is marriage, the union, the sacred, in fact, the sanctity of it. I'm not more for them. Imagine. That man in a broken no one a bugage Organ reject mother de kang as a wife for a wife. Organ answer like when name will be and when anyone hate it will be. No matter na church and jeze. Mother de kang or try even though in on a this man name was something to do. Mother de kang that man again he better more yes. Can mother de kang my crown as munye or my grand one near walking or where. In fact, he will cast and bind on him. At that moment, again, you born nanny all just you make use of your flesh. Managoma will cast and bind when I rebuke somebody like you. Mother they can nimo beer. At all no see angwa one idea a galonia. More young when he call out or cahepe. Or gas to take another person or get you when I come now by under another man. So ihe ahụ na-ekwesịghị ekwesị ihe na-adịghị mma tọsọrọ nshi bend ya tọsọrọ nshi lee ya anọkwa ha arị abụọ awara ụfọdụ ụmụ nwaanyị na-emekwenye ya n'iwe na di ha walaba na yawu na di ha na-eme ya why not them anaghị adị abụọ awara eziokwu m niile ọwụ na di na-eme or reason for you to join give the kwekeno enwe ebe onye bụrụ maybe gị were iwe n'ọnụma ụfọdụ nwaanyị rahụ na onye ka ebira bịa kọrọ mba the story apụtaghị internet because e treated na background and there the woman as na di ya chugidere nwaanyị to the extent ye were bedroom ha mere challenge ọ naghị akpọ ha ga hotel ọ naghị akpọ ha ga anywhere every time ya kpọrọ ha ya gawakwanụ business ya ọ tago ga direct ha kpọrọ ha bịawa na bedroom ya n'elu bed ya na ya bụ ka ọ na-anọ arịgoro nwunye ruo one day the woman make up her mind to break up with this man ịkọkashi the marriage gwa di ya na hụrụ marriage ya sị ya na ya adịla true di ya sọ dị egwu nakwa ya arịọkwala na ya na ọ na-ewekarị iwe nwunye ya jụọ ya sị ugboro ole ka ọ ga-arịọ ya how many times every time ọ kpọrọ ahụrụ ya ụmụ agbọghọbịa ya na-ama ihe so ha n'ime na onye ọbụla nwere mmụọ na-esogharị ya every time mgbe na oji ego hotel ụdị gịnị ka ya ka otu ọ na-esha convince these girls ịkpọrọ ha bịa n'ụlọ ya rigoro n'elu bed ya na ya abụọ fom ahụ na ọ ya nwa zụrụ ya na ọ ya nwa nwoke nwaanyị zụrụ ya every time di ya na-arịọ every time di ya na-arịọ mgbe this woman conclude make up her mind na ya anahụ na ọ dịla over na enwezi ihe jikọrọ ya na di na marriage na ọ gwara ya gwa di ya si na ya alụchana na ya kpọ ndị nwe ka ha bịa nara ihe ha kwụrụ n'isi di mana si na ya arịọkwala na feeling that na all business as usual na ihe ọ ga-ewe no time na ọkaka gbaghara ya kezie ihe nwaanyị a meziri ya gaga kpee ex ya si ya na owezokwenye na ya ba party ala na lee ihe ya na-agabiga na o mere ya one last thing na marriage ya na di ya na ọ gwụla kpọọ ụmụnne di ya kpọọ onye ihu na onye azụ gwa ha datị na ya alụchana mana tupu ya apụta na ya ga-eme ka di ya filie ihe na-efili ihe mgbawa bi ọ na-enye mgbe na-etriti infection
na ya ga-emegwara di ya ka ha hakwala ya na ọwụ ihe di ya mere maybe this one time because ya ga-emeki sure na anya hụrụ ya na ya mere di ya hụ ka o fili otu ya na-eshi efili but then na ha prepare bịa return bịa were ihe ha kwụrụ n'isi enwe onye ghọtara ihe nwaanyị a na-ekwu ya ga reconnect her with ex ya si ya rịọ ya ya biko na ya bịa na bedroom ya ga-achọ ka di ya nwee idea na ya na nwoke ọzọ rigoro n'elu bedi ha ka di ya feel ihe ya na-efeel. Can imagine the danger for the nwoke self. I don't just understand nwaanyị nyang this offer ya gawakwa ya ekpukpule ke nwoke abịa ọjọkwa na ose ke nwoke hụkwara ọkwa na o nwere egbe o mehụ like that nga ọ gbaje ka o nwee ike tọpụta hara na ya nụnụ ya gawa ọ nọ na ya na this guy emechaa ya kpoo di ya na phone si ọ lọtawa na ọ lọta bịa lekiri ihe hụ na ya n'ahụ ọ ya ka nwoke na ọ gbara eloja lorute hụ ya nwunye ka ọ gba ọtọ ya na ex ya etinye otiti ahụ o tiri ya nwa peji from ịnwa peji mgbe ọ na-emewe noise emewe ka eme ka ọzọ ex nwunye yirile nwe cross ọ mere odo by moto ọla ya ebido hụrụ ọkụ na ya na-alụgazi nwunye ya gwagwazi yes no we that energy aka ya chọrọ n'ime because ya gwa ya na ya ọta ya gwaga since na ya alụcha na ọ chọghị ịdị serious na ya adịla true ya ga treat onwe once and for all ọ wụghị every time ya na-etreat dite na-abịa chịkwa ya onwe kwa ṅụkwa na ọgwụ ọwụghị onye ọgwụ mgbe niile ọ na-agba okpu amụ ya zoro zoro mgbe niile ọ na-akụ barambara onye soro na ya ka onye aka onye ọ nọkwa n'elu ya cool kwenu down n'owe na ka ya were godo isi onwe nwe nke ya buru ka ya ga treat onwe ya endkwa na onye ọbụla n'ọrụ onwe ọ na-akọ ihe wit iwe ngwawasị ihe mere jọrọ njọ ịtọ ọnụrụ nwa ọ na-abụ awọ dị sam enweghị ihe dị iche gị na di forget about ihe ikwu gị na ihe ịkọga mgbọtọwara gị ụmụnne gị anya na they will insult you. Here, on a comment section, you like here. You are not better. In fact, that he made a John Jojo where you make a meeting. He putala, Manon abomron. I got Korogawa, Kedihegawa, Combo for Dana Concoke. On a quana, the child him, and I call one uncle wine make join on a K you mark when on a K with 3 in. In the nearest future, I get twisted this thing, my heading the top of Tanga, no work again and walking. I get twisted. Mgbe anyị chọrọ ịpụta ị gara ịpụtara onwe gị nwe onye chọrọ ịga reconnect with ị gara reconnect with nke ị mere ka dị ngide nke o feel depend. I don't think it's worth it. Ị gara too far. Ụmụnne m ekwucha aka ahụ ya eburu gaa mgbe ụfọdụ ihe a na-ahụ onwe ihe mmere na na-asụ ihe ahụ ihe nwaanyị hụrụ kwere di onwe ihe a na-ahụ ekwere di irute di ehụzi ihe anyị hụrụ kwere di enwere right work out ihe na ọ na marriage ka na mgbe ụfọdụ ka na most of the time na ọ wee gọgwụ ihe shike bịara bịa onye ọbụla agbawazie imagine nwaanyị nọrọ na ụlọ di o send n'ụlọ nna agụrụ egbugo n'ụlọ di ya gaa n'ụlọ di ya nwanne di ya wụzi onye ga na onye community kindred kedu ọjụghị onwe ya sele otu nwoke ga-enesha ahụta nwoke nwunye ya nwụrụ na ga-alụara na nwaanyị mba asụ ụmụ nwaanyị isi ekpe niile na the village community this man ji ha n'ọrụ ya echeghekwa azụ ụlọ mimiri gawa mgbe ụfọdụ akwanya na mgbe ụfọdụ mgota na comment section ebe ụfọdụ ụmụ nwaanyị ga na-eti this my gender ka anyị mere tọkwanụ na ejiri tọkwanụ na ya nwayọ na ọ ga-adị mma ụmụnne m ọ ụzọ ihe abụọ m si ma bịa botowara unu nkalana ma onye mmanụ onye mara asụ ya sụọ n'igwe onye na-amaghị asụ ya sụọ n'ala biko kwere maka ụmụaka especially ụmụaka dị involved ka ewetu obi mgbe ụfọdụ ọ na-afụ ụfụ is painful onye hụrụ n'anya ya bịazi ya na-adị unfaithful infidelity dịzị ka o nwere monopoly to do it ọ bụ mgbe ụfọdụ ha sa African man this and that na ya dịzị ka ọ dị okay for a man to ọ dịghị okay ụmụ nwaanyị nwekwara blood water in their veins is painful but then again nwaanyị ba o rute nke ote gị take a little break emene ka ị bịa megwara n'ihi na we are the receivers ụmụ nwoke donors. What are you receiving? Ọ gịnị ka ị receive? Ọwụ nwaanyị wee fere na-echere mmiri ụfọdụ ụmụ nwoke na ha wawụdon ha na-agbapụ nwaanyị na nara ị gaghị ewere iwe gee maka ịga wepụta efere nga chewe ihe na-agaghị abara m uru onweghị n'egen nga ị pụrụ with integrity wee iwe ṅụ pụọrọ onwe ṅụ ụmụ ṅụ tomorrow ha ga-aghọta that na papa ha lekwa ọkpara agwa ọjọọ ọwụ oke chọ nwaanyị oke mere mama ha da na akọrọ akụkọ na mma ha ejikwa jide na nwoke ọ na-aka ewetara ụmụaka ihere nke nne mere kacha afụ
ọkara nke nwoke mere mana enwe nke mere na dị mma. Biko na ụmụnne m ka ejikere ya nwayọ leruo anya n'ihi na marriage is a long journey. Ọ ga-eburute ebe ọ ga-eburute gị hụ na nka abịatala iguzo oto kefụra na fọzere ụmụaka. Ọ bụ ebe marriage bụ onye gị na ya bi n'ụlọ aga. So gị na-eme mmefọtọ emere gị na-eme gị sọ gịnị ga-eme gị mee ịlụọla nwaanyị ma anya nọkwaghị n'ama, ịlụọla di ma anya nọkwaghị na past nọrọkwaghị n'ama. Mgbe ụfọdụ na-ahụta marriage na ọ ga-awụrụ mistake. Hapụ ya ọwụhụ mistake, wepụ obi ma ọ ga-awụ mistake. Give it your all, do your best. Ihe ahụ ị chere taa ma ọ ga-awụ mistake, tomorrow you'll be happy that yes, you are in this marriage with this person. Ọ wee nye gị time na oke mgbakọ eme n'elu agbakọ, ekwe n'elu agbakọ, akwuo n'elu aghọta n'ala, ekwuo n'ala aghọta n'elu. Mgbe niile etijughị uche na ihe o kwuru na aghọtara m. Ọ ya lọtasị ije ọ gara na asọspetịrị m ke ihe na asọspetịrị ele ihe na just hapụ obi gị aka. Mgbe ụfọdụ sef ibido suspect you find out that your suspicion na-enwe ebe hold water. Mana iwepụcha obi mkpamkpam ị naghị checkmate enweghị lega anyị nọ na marriage believing that ọwụhụ prison. Onye gị na-ebi nwere freedom of movement, freedom. Ị ga-anọ ọwụ na onye ahụ mege ihe n'okwesịghị ekwesị, that thing ga-abịa n'ihu on its own, wakara bịa bụọ onwe n'ihu gị hụ na onye gị na-ebi mege ihe dị taa, even without being told, not because you suspected and you put your ear to the ground. Ga-etu anya mgbe ụfọdụ nweta a smart person ọsọ suspect waruo nwanne echi ga-egide onwe ihe ọ ga-eme ihe ọ na-eme. Mana iwepụ obi ya ahụta that na nwunye m nkwere time, di m nkwere time, esho ọ ga-emisfire ọ gaghị ihe niile ahụ o mere ga-abịa n'ihu gbaa onwe na anwụ. Ọ bụ otu aka ọ dị. Mana Chineke na-agaghị ekwe ka ọ na-awụrụ akwa mgbe niile. Biko ụmụnne m, onye m sị ka m bịa gbotere ọnụ ngalata update abụọ ma tụkwara n'okwu ọnụ na ụdị m ji tige. Daalụ. It's mother of the country. Oh, no, thank you for always making me to laugh on my breakfast time. I watched you from USA. Thank you, Amarachi. God bless you. God bless you, Munam. Thank you so much. That man's God is greater than her God. Yes, so Chiemwanya Namo, my Babunishe, Amwana. Aboy Tawakwano, one name Kesi Agahara, Niana Hamagazi, na nwunye ya dizi filthy na ọbaghuru na ya na nwaanyị bi ya ga-emetozi aka ya na ebido bụ mmụta ịgba n'anwa ya na anaghị agbabụ na ọkara mma na ọ pụrụ ka ekulodanụ chọwa ha nụ nwaanyị ọzọ na nna ụmụ ise ka ya zụọ ụmụ ya ka ụmụ ya tolite ya mara ma ya ga-alụ nwaanyị ọzọ ma ya gaghị alụ nwaanyị ọzọ. Can imagine the journey ebe mmadụ abụọ shi with ụmụ ise. Ogene ka eji ekwu akwa na ugbu a na ọ mgbe nwaanyị nọ ọmahụ that ihe nọ n'ime no marriage ya wee mother na ụmụaka ime anya ga-etolitecha wụcha dimkpa ebe akọwa akụkọ asị mama ha ejikwa ejide mama ha na boy boy. Ụmụ akụkọ ndị a rere ure na-eshi ushi. Ụmụaka ka dịtịrị na-ewute. Mgbe ụfọdụ ga-ahụ ụmụaka ya ga-oji bekee lọta because of ihe ihu na-akọ akụkọ a na-akọ n'isi nne na nna, ihe emekọ emebe ihe ha pịtọrọ na ihe ụmụ ihe ndị ụmụabịa na-atụ aka dị na nwokorobịa na nwokorobịa ibe ekwetozi ewere ihe mama ya mere kọ ya ọnụ. Kempa ya dịgodi iche ga-eji ihe mpa ya mere akọcha ke mama na-akacha enye nsogbu. Ọ ya ka m ji na-arịọ ụmụ nwaanyị si biko kwere maka ụmụaka. Asị m gị nọrọ ebe a tawa ahụhụ kpuchiri nga na nwa nga na ma ọ dị mma ọ dị njọ gị ịtọchigide gị die ya okwe nri dị anọ na nga ahụ bịa revenge by joining the music. Ya gbaraga aka nri gị gbaraga aka ekpa. No, take a break. You may even walk out of the marriage. I won't force. It doesn't stop you from being a mother and your children know you. Daniel eba inwehu peace of mind, inwehu joy. Iko katalena onano ihe nebe and now your life is at stake. To worry juru ebe niile. Gị bịa hụta onwe na mgbe niile dịka this other
woman mgbe niile a na-etriti infection mgbe niile etriti infection mgbe niile etriti infection. Now from treat infection ya gaga employ ya ex ya to come and ka ọ bịa mewanụ di ya obi infection ọlalanụ in that way ọ gaghị ala nwekwara ihe ejiri iwe mee a na-eme emete. Ụmụnne m ọngọ ha nọ m n'ọnụ msịmabịa gbotowatụrụ ọnụ ka m n'ọnụ nọtọkwanụ nyekwana ọnụ ọdọ update ga-apụtakwa nwekwe nke dị ready. I will come and share it with you all. Whenever ka m ga-agba ụkwụ na break ka m ga-ele ụmụaka. Thank you for staying with me. Thank you for joining the stream. God bless you. For the second update, that woman chose infidelity over her marriage because her husband asked her to come back, but she refused, asking for 1 year. I don't blame the man for his decision. Yes. Can I say not just one time? Or one time, because I want 1 time. I'm gonna say dear, can you take me 1 year? Yes. Oh yeah, ana ekwe ana ebubute maka ihe nṅomi. Yes. Onye asokola ka e were ihe ọjọọ were ya maa atọ. Ọ dị mma ka ihe ọma mee asụcha na nwaanyị a nchetakwana ihe ọ gabigara n'ụwa na ọ nwekwara ndidi today oriwere uri ọcha ihe nṅomi danụ mmadụ ya ịhụ ya wuo ihe nṅomi na ụdị ọjọọ eji ama atụ. Ọhịa m na-eji ewepụta ngana so that gị chọọ ime ihe mgbe ụfọdụ gị cheta onye o mere gị ghọta na ụzọ adịghị ebe ahụ ka ị megharịa ya asọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Ụmụnne m ọngọ ha nọ na aga m agbọtawa ya ebe a. Yes, so Chiamaka ajọ ọkụ ha izo ụmụ ejima ma ụmụ ejima na ya ọ dịghị izi owe obere ihe ụmụ ejima dren na ahụ mụ na nna ha. Greetings from Germany. I love it. God bless you. Ụmụnne m ọghọta m shi mụtakwana ohere na adọgaje a ga-eme business a ga-eme ka a ga-arụ n'ụlọ triplets on the hand. I get post video, I got backbow, I get spend the time on call. Here and in or they got channel homo easy, but I think I'm getting used to it by God's grace. Chineke more strength to push forward. And that will know come nature obioma akbam how to bring it to the table, how to carry the whole thing along so there that everybody will see it or whatever for what it is. Obioma the mo hasima bia na iro not for your page at the sleep. Thank you so much. Thank you. I really appreciate you. Onuni nesim wine banno gawani hu na ipongnaz na hi na eme no the mma. People don't know how much you make me happy. No times yes, at least I'm them come nazo omonne. Ndị m na-echere mgbe ụfọdụ m hụ ihe m sa agakwa na agbotere ya ụmụnne. And I'm not alone in this program. Mpụta nga akọcha ya nweghị onye bịa sị nwanyị mba nọ ọ dị mma ọ dị mma ọ magoro okwu ọnụ. Tomorrow agaghị m akwa m kocha mpụwa mana ebe ọ onye kwuo somebody abịa tọgbo uche ya. Ụmụnne anyị ndị ọ na-ereji ndị ọ na-adagide ha bịakwana bịa gbotowe ya. Unu nyere aka unu wụ the source of their strength. Ị ga-ahụ onye ga-apụta na ọ maghị ekwu mgbe ụfọdụ gị na lady story hụ na ihe ọkwa na ụgwọ take your decision ekwesịghị ịpụta ebe a, but then they just want to hear from the people. They want to read comments, different opinions, encouraging them to do it. And sometimes ana m ahụta that na ihe na awụ their source of the ebe ha na-derive strength to push forward. Enwenye ihe ga-eme some people ama ote she retaliate mana ọwụ na ha fight wa mewe the necessary thing, mewe the needful, mewe ihe ha a na-ele ha anya ka ha mee. Some of them look at and refer this video, even this matter I drop from this story. Ebe kwesịrị go there ka ịhụ ihe people kwuru ka ịhụ like one man mere ka nghọta na ihe o yuzuru o ji strike through. Ọ ya na-eme mgbe ụfọdụ achọrọ m ịnọrọrị from ụmụnne ka m ihe ha ga-agwa m
comment section na ha na-abịa sọ mbịa ha screenshot ọ si ga-ele ya this matter na drop m ebe a ọ bụrụ nke nwoke ha ewesị lee ihe ha kwuru lee I have to do this because m emebeghị ya you think I'm soft. No, it's not soft, it's love, but I have to do it. Ọ ya kpatara ekwelekwa na ha si na achọrọ ya ka ụmụnne na ụnụ nwa na-ekwukwenu based on because asị ihe ọ wụrụ gị ọ gịnị ka ị ga-eme onye ọbụla na-ekwu ihe ọ ga-eme ma ọ wụrụ ya. In the end, sometimes you summarize the whole comments 75% 80 na-ekwu almost the same. That means ihe ahụ ihe kwesịrị ka eme. Ọ nga ọha nọ n'ọnụ ụmụnne m. Till another day, we love you, ma. Carry go, God is your strength. Thank you so much. I really appreciate you all. God bless you. Bye. Oh. Oh God. Oh, my screen, oh, my screen. There's no getting another problem here. Why is the screen not working again now?